ni le tra cha ku wa ma no wan kon mo we ga ta si du ni du la ha ba jo ba ya ala ko ya nde dalu o mo me lo te biko ba je dala to na dala ga mi ga ko wo ni kwa kwa iso che kam na he ko ya wo mo tire dala le tema address ya wo mo ma da Amuda nwam Amuda Umwezi Autonomous Community Keno ni Soch Abia State Akwa nwe be kam I know Odun bi ti to le meji onye na do me Israel go drum taka me kwebem si ha all the ways from Imo State all the ways ihe kwanga onye ekwere Monday mo ezi nwa one ezi nwa na Soch onga ulo nyongo onye kwere ulo onye kwere ha ken nwa Helene kwani Helene nwa Helene onye kwere ezi adeje mba one ni Soch kwa ma damn it oh ma Chineke do ni maka chukwu do ni jo drum tan maka ka mboko ndị Soch wota ekwu dem anya wala na aga ngegwe eze onye itira atita nkate nne bu ko ma jo bu ya wuze saba ha no te ka wambo bia madu ku ara bido biri ohuru ono oyishi beda akwa nwa mgbe nto bo ga abroad tuju nwa ya ga agbo na week no pomo nyara otu yeru kwanu ka ori mana o ka tugu mo shop loso bi ebu ku no gba dimpa uku shashi ebe niile na m jiri nne me luze saba ha nkata sashi mo lo no wota ndị Soch o neme otu kala tam sim bia mshi Imo State bia bi Soch ha ga anabata m onye mbrade ya meme dress ha na-eme ma asọ dem bikotola m canopy ya aka elebe canopy ndị VIPs canopy ndị VIPs no na Monday mega birthday ya taa ji ayo hospital ayo na state tọcha hotel ndị bụrụ ọkụkọ mana ndị nwere high police ndị nwere high safety na ọdụ ọwa anyị maka ọsọ anyị ji anọjuo anyị move di mebe canopy ayo na biko ngam na ọga mgbe mana birthday I Indonesia. Eba can shoot. I was disappointed in Bengal Eba. So only Charega. Now go and whether disappointment or would him no disappointment in outside in the guy and him that I walk up. Jimmy Bow disappointment when I got killed when I go to that would be. And the time they say maybe in Indonesia. Indonesia or one have you type one Nigeria have a birthday. I wouldn't mean to hang on one me. Tell me, Jimmy Bow. Ega, one entrance, only over the gate to the bank. He said, I use it, who cannot get our birthday. Or what can Arab plugin here, Massimo. Here, plugin here, Wara. Macachina, Mayana, Lara Gapo, give them Monyara. Here, plugin here, Wara. One more beside the card. Capro, Caprom. Come back, come to 2 weeks now. Macabro to buy her, give them Monyara. Give them Monyara. Come on, Bobby Arca, in what happiness. You want to downgrade the Nimekana. Nothing for my come when classless. What's the goodness on the garden? Get a sugar gong. Caprom. Get you soon, Nakaga. So now we don't go Yamama Packet to give you man on the daily put about the Mamma do John. That's a dinner day. I said, you, I'll hear what? Damn you. Yao Kulesio could make a betenga, Yavruni, but the game in Nigeria. Break up again the mission, not how one to get you here. The woman. Sometimes why I want some hand. Open a hair, eh? Cannot abanas when I have passed. Namjatanam got here, not getting him. Mackinsley of great offer. Is in one. Hey, what call my nana? And when you want your beam, who can come base or be your man, or be my every one. She not so justice. Sky, sky, one friend, but it's so young, not getting me a nana. You got Banabia, the part of the water. People bed to be international. People international, people to me. My man wouldn't come on the door goes and got a bishop with a lot of the idea of Gipon Pascal. Huh? Is she never ever come and never Namogani Mosha? Is she made 3 or 10 within the hotel where forget a book you love here no one more got me on air in the time. Turn the gadget. Come na go na mado auja hum ta ni shibu. Ki pop tam no zo menyo ko. Even
onye chief aka kwapụta m n'abalị elebe ma m ga-alaba ala n'abalị ihe m ga-eme n'abalị kimsi alaba Imo steeti ọrụ ka m ga-agakwa tụọ ogbede mọcharị m ga ngwa agbatịa mee ka nwụọ na m ụkụtụ m kpopụlaga eme ya eme nwaanyị na ọgwụkwa na mmasị nwa agbọbịa na obede nga m jikọrọ lie aka ụkụtụ ọ ga-ala ikuzi m kimsi otu oche elega m anya na-achị dịrị dị laik eso m ga ụlọ ọbara taa ma esi ya dem ha happy birthday to you Monday onye ekwere Pilet adimba ha kabanya say ge meji sam oyi you cannot meji sam oyi you cannot it is impossibility imeji sam oyi damn you ne dem net kwa happy birthday nelie you are not an awkward personality ka ma amunye okpirikọ mmadụ a downgraded personality ya onye ebulili elu anyị Nikon Pope ọ ihe mgbọ ya onye pope tere mmanụ nsọ n'isi ya Nikon Pope I'm a disgrace to the personality. I'm a disgrace. Ya onye rinso onye na-aga ụzọ n'ụzọ zuru ezu ile ma anyị ga-ama na ihe mgbo ani F9 ya onye na school m niile ihe m nwere F9 enwede m not F9 ọ ihe m chiri pụta from academics ga through my academics career F9 m career F9 kpọọ m onye oshi F9 grade class ọ ihe mgbọrọ ọkpịkpọ ọ ihe mgbo shukuru ihe ọma shie m ihe shete tiga m coordinates n'ime coordinates oke wure order hydrotic order ya order ha ka elu high sent wom ya n'isi oke m na-agaje m na-eshi nsọ ikpọpụta m n'isi otu si ga-emeji sam oyi ọ m na-aṅụ mba agarago novena ekita like m mana happy birthday to you ezi nwa ọnwa ihe ewu ka icheta wedoro mkpọ m akpọ ma disappoint ya ma enwe ndị na-ada akpọ m akpọ damn you happy birthday eso m nwaanyị alaga ụlọ ọ ga-adeta esi m damn you